ego mmiri na-asụ ụsọ ego mmiri na-asa m ego mmiri na-asụ ụsọ ego mmiri na-asa m ego mmiri na-asụ ụsọ ego mmiri. Ekwebala nze bịago egwu ife abụ egwu ndị mmiri na-emeze nwanyị yili nwanyị ife dị mmasị na mmiri abịa ya ije mmiri abụrụ ije nkụ ịkpasịa n'ụwa ọgwụ osimiri nọda tata ịkwanye ndị mmiri bufa ebuli ibu bịaligo ụwa ha mmiri eze nwanyị yiri nwanyị egwu ọgbala nze bụ egwu mmiri na dị mma mmiri na-asụ ụsọ ife lụlalụ n'elu ụwa mmiri ka a ga-eji wee sa agbala sibe mmiri okulu mmiri wee sibe kolowu barụnụ ọkwa mmiri ka ọ ga-ejizi ọnụ na-ekwutọ mmiri n'ụwa kwutọzie mmiri kulu mmiri nwa mmiri eze nwanyị bịa osi na mmiri adịnwe ilo ego mmiri ka nna yozi ego mmiri bịala ime ụwa ego mmiri n'ọdọju eju ego mmiri n'ọdọgwu agwụ ego mmiri ọ na-asa m ego mmiri ọ na-asa ụsọ nne m eze nwanyị kwatala n'ibu kwatala m ibu n'elu ụwa maka ego mmiri amaka ego mmiri nọdụ agwa ego mmiri nọdụ arụ mma enwe mmiri adakwa ọta ego mmiri nọ na-asụ ụsọ ego mmiri nọ na-eju afọ si na mmiri nọ na-akọ nsị ego mmiri ka anyị na-elizi ife chukwu deli n'onye ga-eme nne m eze nwanyị ka egwu na-etiri ọgbagote na egwu na-ekpọghị inye abala nze ego mmiri na-odechu eju ụzọ mmiri abụrụ ụzọ nkụ bọyị nwa mmiri ngwalude so ka igwu okwu ndị mmiri n'ọbụ mụ bụ eze mmiri osi mmiri ka anyị na-eje okwu mmiri ka bịa ka ikwue na mmiri okazi agbochi ma na-emelụ m ife mmiri okazi ayochi m ife melụ m ya obi na mmiri aka eze senite nne m obi na mmiri aka eze bịa n'ebe eze nwanyị nọ osi na mmiri edewe ilo inugo okwu n'ebe eze nwanyị kpọtala ya ego mmiri ibe ọma dị na mmiri onye aka ụmụ ịchọlụ bịa ezigbo ibe dị na mmiri onye aka na-ayọghị were ezigbo ego mmiri bịa ụgbọba n'iruo ego mmiri ka anyị na-achọ ego a ga-ejizi ụmụaka ezigbo ego ka anyị na-ayọ n'ibunye anya ego mmiri n'ọsọgbu onwe nne m ego mmiri na-asa m n'ebe eze nwanyị bute ego mmiri obi na mmiri ata eze kpọtala anya ya mmiri ego mmiri ọka na-ayọ ndị mmiri agali okwu ya bụ ego oyibo nne m ego mmiri asọgbue m agali okwu bụ ego oyibo nne m ego mmiri asọgbu onwe bụ ego mmiri ego a ga-eji lụ n'ọba ka anyị na-achọnụ Timari Temple nwoke m ọbịa rebute nwoke Timari nọ n'ịbụ nwa mmiri
ọbịa fụrụ agwụ ego mmiri oke na-eli ọbịa 1 million na kwọta nne m ọbịa ife bụ egwu agbala nze na eze mmiri agbalaze ego mmiri ọka na-ayọ nne nwanyị gbatala anya ya ego mmiri iji nebrati nwoke m chọrọ ego mmiri Nnemeze nwanyị kwatala n'ibu kwatala ibu n'elu ụwa ka nlibi ife maka ego mmiri amaka ego mmiri nọ n'agwa ego mmiri nọ n'egbo mba Chief Nnamdi Nnalue Mayor of Aguleri Mystic Man bụ onye mmiri eze dibịa na Aguleri enwe mami ghọta ka egwu na-akpọ enwe mmiri edakwọta ife mmekwa n'ezigbo oyi Chukwuemeka Ọkalafụ enwe eze nwanyị Sọbali eze nwanyị Sọbali nne mmiri ekele mmiri nne na-ebute akụgo Sọbali nke na o jere obodo oyibo wee buru akụ wee nnata Naija Chukwuemeka Ọkalafụ mmiri enwe ilo na ịgbarịa mmụ egwu agbala nze na-ekwu ego mmiri nya ka anyị na-eli ife menezi ọyịwa Chief Chukwuebuka Nwankwọ ọzọ Nwịnyanga onye isu anị ọcha jide ebube ọbala tule dibịa ọzọ n'isu anị ọcha mgbe mami wọta ekele mmiri ego mmiri ka anyị na-elizi ọzọ Nwịnyanga ekele mmiri ọzọ n'isu anị ọcha ọbala tule dibịa ekele mmiri ego mmiri ka anyị na-eli enwe mmiri nọda kwọta si na mmiri nọda enwe ilo egwu agbala nze na ọdebe ilo ego mmiri nya ka anyị na-eli